Divine, kedu ka unu mere mgbede ọma na nwanne unu pụtakwa nwanne unu na-eme ọfụma onye ọ na-ejego ọrụ bata ka otu ụbọchị taa nwa dị ndị be anyị taa nwa ka nga ọrụ n'ọfọ onye gbuo n'aka nne gbuo na mma onye gbuo n'aka ekpe gbuo na mma anyị anaghị alụ ndị ono n'afọ ndụ mmiri ndụ azụ anyị kpatakarịa ya zụkarịa osisi ọ n'afọ oge too isi batabata ọ ya adawi osisi ọ na-afọ too isi batabata ọ ya adawi oke egbu igosi n'elu machapịa osi egbe bere ugo bere nke si ibe ebere ikuku anya na ọ ya adịla unu na mma ka anyị jego bata ife niile na-agala anyị apụtakwa ma echi jekwa ọrụ echi ebe anyị onye ọ napụwa aka ya ọtọ ka ife ya na-agara anyị nke ọma ife ọ na ị mere n'ụbọchị nke taata chukwu nna bi n'eluigwe gozie gị ma chekwaba ya. Ndị Igbo sịkwa na ife ọjọọ na-adị ka ntụ kpofuo ya okporo n'ilu kpoo ya n'azụ debe anyị mee ife ọma ọ ga-aga ka ife ọma bịara onye mekwara ife ọjọọ o mere na ndụ o mee n'ọnwụ o mere ka ị nọ ndụ o mee ụmụ gị ebe anyị kwụwa anya ka anyị kwụwa aka anyị ọtọ ya na-aga n'ihu onye mee ife ọma abịara ya o mekwa na ife ọjọọ ife ọma abịara ya ebe anyị onye ọbụla ka anyị lalụkwa ma teta n'udo na-enwere nsogbu ọrụ site na Kristi iwe n'anyị amen. Ka ọ dị n'ụbọchị ọzọ.